Onye isi oche ọchịchị nchere oge Anambra West bụ Maazị Felix Ikechi ekwuola na ọchịchị gọvanọ Soludo ga-enwegharị ọnọdụ akụnụba mpaghara kansụl ahụ. Maazị Ikechi kwuru nke a mgbe ọ chọjere isi ụlọ ọrụ ya bụ kansụl dị na Nzam bụ nke a gbarapụrụ ihe karịrị afọ 10 gara aga. Chibụzọ Okoye ga-akọwalụ gị nke ọma. Okpuru ọchịchị Anambra West bụ nke na-agabiga ihe ntụmadị dị iche iche nke gụnyere enweghị okporo ụzọ, ọkụ latrik, ezigbo mmiri ọṅụṅụ, ụlọ ọgwụ nakwa ihe ndị ọzọ gasị. Ọchịchị ndị gaburu aga agbaala nnukwu mbọ ịhụ na edozigharị ọnọdụ akụnụba nke okpuru ọchịchị ahụ, mana ndị bi na Anambra West na-akọwa na a ka nwere nnukwu ọlụ a ga-alụ ka ha wee na-ekpori ndụ dịka ibe ha ndị ọzọ na steeti a. Mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ njem nleta anya ka onye isi oche otu kọmiti nchere oge Maazị Ikechi kwara arịrị maka etu esi mebisie ihe na ya bụ isi ọnọdụ obi gọọmenti Anambra West, ma kwue na ya bụ njem bụ iji ịhụnanya ya etu ya bụ isi ọnọdụ okpuru ọchịchị ahụ si debe ihu na ọnụ, nke o mere ka amata na ọ dịghịzi mma chacha. Ya bụ onye isi oche nke okpuru ọchịchị Anambra West kweziri nkwa na gọvanọ Chukwuma Soludo ga-ewugharị ọnọdụ akụnụba nke okpuru ọchịchị Anambra West. Dịka o si kọwaa, ya bụ gọvanọ bụ onye ahụhụ ndị bi na okpuru ọchịchị ahụ na-ata metụtagoro n'obi, wee kwe nkwa na ọ ga-adịghịzi anya na ya bụ okpuru ọchịchị ga-adị ka okpuru ọchịchị ndị ọzọ dị na steeti a. Onye deputy director nke administration na Anambra West bụ Maazị Austin Nwafọ kwakwara arịrị etu esi leghara ya bụ isi ọnọdụ ọchịchị Anambra West anya ma rịọzie gọvanọ Soludo ka ọ gbatara ha ọsọ enyemaka. Onye kanselọ na-anọchite Ọrọm Etiti Ward bụ Maazị Sam Okafọ kwuru na o teelarị gọọmenti gbahapụrụ okpuru ọchịchị Anambra West ma kwue na ndị ọlụ na-alụ ọlụ na ya bụ okpuru ọchịchị nwere mmụọ iji na-abịawanye ọlụ kwada, mana ha enweghị ike maka na ezi ha ga-esi bịa ya bụ ọlụ adịghị ma ya fọdozialị ọfịs ha ga-anọ wee na-alụ ọlụ ha. Site na Nzam, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.